Na-akụdokwa aka, a na-akụdokwa aka. Ọ bụrụ na iji aka gị metụrụ akụkọ ọzọ, ana m. Ọ dị mma, anyị na-ekele ndị Enugu Steeti Ministry of Culture and Tourism. Ọ ha bụ ndị nọ na-abịa. Na-ekele ndị Kọmishọna Rita Mba, education maka wee bịa. Anyị na-asị unu nnọọ. Enugu Steeti Ministry of Culture and Tourism. Ọ ha bụ ndị nọ na-abịa na. Ọ ha nọ na-abịa. Na-egosipụta ife ha ji ekiri. Ọ dị mma. N'ezie, Enugu Steeti nọ n'aka Chineke. Anyị nwere nkeji ole na ole ka ọ fọrọ. Anyị ka anyị na-agba nke ọzọ. Ọ dị mma. Anyị na-akụrụkwa aka, anyị na-akụrụkwa aka, anyị na-akụrụkwa aka ebe a. Honorable Rita Mba, anyị na-ekele gị. Maka na afọ ihe ndị egwu gị na-eme ebe a, ọ bụrụkwa n'ofele. Ee? A sị ka ọkụ onye si na-eme ka egwu si akpụ ya. Ee, anyị na-ekele gị. Ee? Ọ ka ọ dị. Apịa eko. Ọ dị mma. Enugu Steeti. Biko, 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 ụna ụna egwu na ka anyị nọ, biko nụ. Ka anyị kwado nụ ka anyị baa n'ife ọzọ. Ee, agbata nke a, anyị emechie, biko nụ. Agbasịa nke a, anyị emechie. Anyị ka nwee ife ndị ọzọ anyị ga-eme n'oge adịrọsị. Egwu na egwu na egwu na, biko nụ. Egwu na egwu na egwu na egwu na. Ọ dị mma, ọ dị mma. Biko, kụpụrụ nụ aka. Anyị nọzi n'ụlọ, biko nụ. Ọ dị mma, thank you. Anyị na-ekele gị. Ozugbo onye ọzọ, biko, ka anyị na-agbapụ n'ọsọ n'oge adịrọzi, ka anyị na-agbapụ n'ọsọ. Anyị nwere ihe ọzọ anyị ga-eme, biko nụ. Ọ dị mma. Ọ ndị Ministry of Culture and Tourism nọ n'etiti anyị. A na-akwado mmemme anyị na-emebu, mmemme ndị ọja ọja Cultural Initiative, nke anyị na-eme na-akwalite omenala na asụsụ Igbo. Ee? Ministry of Culture and Tourism nwere ebe ịnọnyere anyị. Anyị bụ nnukwu mmemme anyị na-eme. Ọ dị mma, anyị na-asị unu nọ n'etiti anyị. Biko nụ, anyị nwerezi oge. Ọ dị mma, ọ dị mma, ọ dị mma. Biko, mechie enyi ya ka anyị baa n'ife ọzọ anyị nwere, maka na anyị nwerezi oge. Biko nụ, ka anyị baa na mmemme ọzọ, biko.